gọziri anyị o. Ọkọrọ m ọrụ na-ekwuru ibe na Kpakpando Chief Advocate o ọzọ Chizani n'Igbo odogwu oge nwa mụrụ na Nkanụ ekene m gị jide gị ji na ọ dị anyị mma ọlụ gị na ndị Igbo amaka gara nwa Igbo na-ekene gị odogwu. Ademoto wako kamse kenegana na wigbo okabukwo DB Igbo ka ị na-ege n'ụlọ ọrụ kalaka Solid FM anyị na Chief Okafọ oyisi ndị dibịa n'obodo Enugu niile bụkwara ya bụ oyisi ndị na-achụ ndị adịgboroja ndị omekome si jiri afa ndị Igbo na omenala wee na egwu wayo n'ime si na ha bụ dibịa ya bụ ndị adịgboroja dibịa. Ọ bụ Chief Okafọ bụ oyisi ndị task force ndị dibịa niile na ana Igbo ya ka anyị na-ekwu maka ịgba afa nakwa ihe mmadụ ga-eme na dịka esi eme ya na Igbo. Ọ na-abụ onye chọọ ime ihe oje jụọ ese mara ihe na-eme ya ndị Igbo ahaziele ya ọnọdụ ya na ka anyị na-akpara ụbụbọ n'oge na-adịghị ị ga-ajụbazi ajụjụ maka na ndị ewere akara ekwentị o yere osi ebe abụọ kunu ga-akpụba ya na nke ahụ mana ịchọ ịkpọ ugbu a ị nwere ike ịkpọ na 09097711009 maọbụ 09023111009. Ịwe ọkwa mmaala unu na mmụọ agwa m unu ka unu chite bụrụ na Igbo onye Nkanụ, Igbo onye Agba na Igbo onye Enugu, Igbo nwafọ Igbo. Otu ọgbaji nke mbụ na mbụ bụkwa oke dibịa na Agbagharị na-asị ka onye ọbụla jikere kwadobe maka oriri nneche eze nwanyị iwe ihe agwọ na oge eji eme ya erukwana ka onye ọbụla na-akwadobe maka na ọ bụ oge eji enye eze nwanyị nri na-ejekwa ya nata ngọzi dị iche iche na nneche nke dị na Agbagharị. Ya bụ ka onye ọbụla na-akwadobe maka na a na-abụ abanye n'ọnwa na-abanye n'ọnwa ise ọ bụrụ oge ọnwa nneche na ọmụmụ ọnwa nneche ka a nọ na ihe n'ụwa. A ga-ewegbe okwu ndị onye nọ n'ekwentị ugbu a biko kwụsị okwu ike ka ị mere afa gị na ebe isi agba ihe n'ụwa. Kenekwa gị nwanne ngwa ọ dị mma Chief ọkwa ịnụghị ihe nwanne anyị nwoke kwuru maka na ewe oge i kwuru ose na-agba maọbụ ose ama m onye ọ na-adị mana ama m na ọ bụ akpọkọ na-adị mana ya sị na-ewe ndị a na-abụ ete ya na tupu ị na-apụta ọkọlụ ya ihe onye ahụ ji bịa n'ọbụzi igbo mkpa ahụ onye ahụ kwuru ụgbọ ebe okwu dị nke ọ kwuru wee sụchasị bekee n'ime solution ọ dịkwa na ịgbachara mmadụ afa. Ndewo onye jụrụ ajụjụ ekene gị ọ ga-adịrị na mma. Ọ bụghị ihe na-enwe solution n'ụwa, ihe ọbụla nwere solution. Obere ọnwụ ka mmadụ nwere ọnwụ solution mgbe ụgbọala na-eme onye akwa ya onwezi ihe ọzọ a ga-emeri ya bụ na ihe eji eme ya na-eto esi eme ọdọ mma ihe na-emezuru ezu iwe nso. Ịmana ihe o ji jụọ ya bụ na ụfọdụ ga-afọcha ihe niile bụrụ ya ha amụma wee kwucha okwu na mara ihe na-eme ya mana ekwucha agaghị ekwuzi maọbụ agaghị emezie gbozie mkpa ahụ na ọ bụ sọsọ iyi onye ahụ egwu onye ahụ nabazia mee ihe a ga-eme amasị a ga-eme onye bụ ihe na-achịkọta ndị anwa bụ ndị na-eyuzu ihe a na-akpọ osenabamokwu. Onye ọbụla ji osenabụ ma na ahụ na vision ma iji na-agba ha agba ọrụ ha na-enwe solution. Afọ gị na-eme isi agbọ ka ị mara si na ekwerekwu gị pụọ na ọ na-afụ efe ebe a
si m n'ebe ahụ ị nọ na otu ọ na-emegbo iwu n'afọ opi ọ na-afụchi anyị ntị ka anyị nụbụ ihe ị na-ekwu ọfụma gwa ya afa gị na ebe isi akpọ afa gị na ebe isi akpọ azụ 9 mile ebe ka afa gị kwanụ Udoka ha kedu ihe ị chọrọ ịjụ ọkwa na ọ bụ eziokwu ngwa daalụ jisie ike ya gazie chief ọ sị na ihe ị na-ekwu bụ eziokwu amaghị m nke bụ eziokwu na nke ikwu maka na ikwugide okwu dị afa gị na-eme iche agbọghọ m nwaanyị n'afa gị ee nde ka ị mere daalụ nwanne ihe batara ofe na-abụ ọ na-ekwu okwu onye ofe na-abụ onye ọbụla na-eji ofe na-abụ bụ ọnọdụ maọbụ nta ihe akaba na akpata nna m ị ga-adị n'oge m na-ekwu ya dibịa amaghị ama abịa na nke ịmụ ọrụ a na-amụ ọrụ ama a na-amụta amara ọrụ dịkwa maọbụ nwaanyị amụtara nwa nwaanyị ya amụka amara amara etinye wuche na-arụ ụlọ ahụ mụ na onwe m anọ m gwa m onye ikwu ọ bụta ma ọ mara ya spirit adịpụ n'ebe ihe ka amara akaka ngwo daalụ ọ ga-abara daalụ ị na-ekwu eziokwu jidetụkwa eziokwu ahụ ọ ga-ere aka ọ daalụ nne ka m nwere onye ọzọ afa gị na-ebe isi akpọ ka ị mere nwanne na ịgwa n'anya afa gị anyị na Chief Okafọ nọ anyị adarụzikwezi ihe na ọ kpọrọ ka ọ gwa anyị na ya na-alụ ọrụ ịchọzie ịkwụsị okwu ike bịa ka anyị na gị kpa afa gị ka ị mere ndị gwana anyị afa gị ka anyị mara ebe isi akpọ agụ ebee ka agụ nọ ugbu a ndị ihe ị chọrọ ịmata ka otu oge pụta n'ọmarịcha otu ndị dibịa adịgboroja na ndị ịgapụrụ ụfọdụ n'ime ha ga-agwata gị na okenye na ọbara ọ dị mma daalụ ọ ga-asa gị ya mana ọ bụrụ na ị na-ege bụ ka ọ na-abịa ebe ọ na-agwa gị ekwu ya mana chief bụ ihe ọ jụrụ ọ sị ka a ga-esi nwezikwanụ ndị adịgboroja maka na onye kpara aka ọ sị gị na ọ mara ya ama na ọ dị ya n'ọbara dịka o si kwuo ka esi ama ha buru ibu ha nwa na-akpọ ngwongwo ka mmanwụ a na-aga n'ụzọ ihe a ga-evuru isi na ihe a ga-evu n'aka nke mmanwụ na-evu ring na-aba aka ha niile na akpa ha niile isi ya niile na-abụ ego ayọrọ na mkpụrụ ego na ihe niile ọ bụghị ha na-akwake n'ahụ ịbatakwuo na biya kọtịn ị ga-eji aka etinu ka ị mee kọtịn banye ọ bụrụ ihe ga amakwe na kọtịn ọ dịza ka ọ bụ ka a natụwa ha egwu mana ime ya ka o si bido nsigo na ụda ịma na ọ bụrụ ma APC ndị n'ụlọ ha ma ọ nke dịkwu na akpa ya ịma na ihe anyị kwuru bụ nke ọzọkwa wee bụrụ ndị na-eme Fesbuku na-ese ebe a na-eme mmiri akụbagam eme ihe niile kpọrọ ndị mmadụ eje nke a ha wa niile ete abụ ihe na-akpọ n'oyibo enwekwa 20 mana nke enwe nsogbu anyị ji opekata 200 anyị nwechara usoro eji arụ ọrụ onwe ndị ọrụ ha bụ ndị na-akọpịta aha ndị a adreesị ha fon nọmba ha ihe na-eme elekọbịa anyị ga-ebido ọrụ very soon Anambra ebidogo mgbe anyị bidokwa kịta a ga na-achọ ha onye ọ bụtụkwa bịa ọbụ ọzọ je ebe ọ bụ iji ihe niile gbasara ya rutere ebe a ga-ekwado ejekwa gọọmenti ka o siri n'ahụ na mmewata na ka ma mmewata ji na-akpa nkata ọ dị mma ịma ihe anyị kwuru ka m ji ekene ndị Ọkịja na nso nso a ka anyị nụrụ na ndị niile na-eme omenala eze kpọpụtara wee chụba ndị niile a na-emetọ afa ha ji omenala na-akpa alụ dị iche iche wee sị na ọ bụrụ ka o si eme ya ya bụ na ndị eziokwu na-apụtazi na-akwa ndị mmadụ nke bụ eziokwu task force m na-eme mba ebidogwa ọrụ gọọmenti ha ụgbọ niile anọ ya bụ ihe ji anyị kịta
mana taa m gọvanọ nke a bikọz na akwụkwọ nyere anyị erubeghị ya aka mana ihe nke Anambra ji dị mana Anambra elekshọn Anambra na-adị iche na elekshọn Naijiria ọ naghị adakọ ya mgbe ha nyeweziri nsogbu a sị ka ihe ha akwụkwọ nke ha nye gọvanọ mee ihe niile a chọrọ oke ite a amachie na Anambra mana nke a ka m gwara gọvanọ sị o nwee ka ị ga-esi machi oke ite ịma ha nke bụ oke ite nke na-emetụ mmadụ na nke a na-emetụ na task force ka ọ dị ọrụ ya wọsịza ihe a ga-eme agwụ ya ọkwado ebido ọrụ n'ike na ebube ebidozi ọrụ n'ike na ebube ekele m gọvanọ Anambra godi n'ọrụ dị mkpa ka ọ bụ na mba ọba ọ na-ekele gị afọ gị bụ Ogbonna gaa eleche ngwa gaa n'ihu kwuonu ka anyị na-anụ na ya amabeghị o wee gịnị na gịnị mere ọ dị mma daalụ daalụ ọnụgo ihe nsogbu adịghị ka gaa eme a ga-enye gị akara ekwentị ị ga-akpọ chief nyegodi ya akara ekwentị onye maka na enwekwa okwu asị da onye chọrọ ịfụ ma ọ bụ ịjụ chief ajụjụ akara ekwentị m bụ 080 56 78 12 41 080 56 78 12 na 41 maka ndị na-asị na na-akpakarị ọsịsọ nke bụ 070 35 38 39 80 070 35 38 39 80 ekene ngụ ọ dị mma ka anyị were okwu a afa gị na-ebe iche akpọ m ka ị mere ndị ebe ka iche akpọ nwanne afa gị na-ebe iche akpọ ọ dị mma ka esili iwere afọ Igbo iwere afọ Igbo maka na ihe Igbo ka anyị na-eme ihe maka ndị Igbo ọ ga-adịrị gị na ma ndị ihe ị chọrọ ikwu ọ dị mma anyị were ụdị efe a 09097711009 maọbụ 09023111009 bụ akara ekwentị ga-eji wee jụọ anyị ajụjụ ebe a chief ka na ebe a chief bụ onye isi ndị dibịa n'obodo Enugu afa gị ee ka ị mere nwanne ọ na-ada ewetazi anyị na cross river ọfụma m ga-akwụ injinia Ken na-ege m ntị ugbu a injinia Ken na-edetu ya ọ ga-ama ihe o mere chai injinia Ken na-anụ ya ọnụgụ ya ọ ga-emakwa ya aka o daalụ n'ozi a iwetala anyị ọ dị mma ọ bụ anyị na chief Okafọ mmụọ Chinne onye isi ndị task force ndị dibịa niile n'ala Igbo na-akpara ụbụbọ anyị na-ekwu maka ịgba afa gị eke ka ị mere nwanne ndị ebe iche akpọ anyị ibe nụ onye nwanne mana ịma ahụ ọkwa afọ ọpụta ka gịnị n'Igbo Chukwu na nsọ ọ ga-adịrị gị na mma kedu ihe ị chọrọ itinye nwanne mmadụ ọ dị mma ngwa tọọ ntị n'ala ka ọ kpọọ ya tọọ ntị n'ala chief ewee si na ya ka na-abata ugbu a na ịkpọrọ nọmba gị ahụ ọsịsọ na ewetacha ya
ọ bụrụ na nne ga-eji nwayọọ wee kpọọ ya ka ya wee nwee ike wee na-eweta ya bụ akara ekwentị gị ahụ. Okay. Akara ekwentị m gaa n'ihu kube. akara ekwentị m bụ 080 56 78 1241 080 56 78 1241. One more bụ 070 35 38 39 80. Ọ dị maka anyị were onye nka. Gwa m afa gị na emisha. Gbadata ebe ka isi akpọ ife nọ. Okafọ. Ndị ma. Ọ dị mma. Kedu ebe isi akpọ ka ọ mara na aka n'ebe a? Udi Agbakumenze, ọ dị mma. Chief ọ sị na ka ọ saa gị Chief ọ sị na ụmụ nwaanyị na-ekwutekwa maka ndị eze nwaanyị na onye ọbụla bụzi eze ma eze nwoke eze dibịa ndị a, mana ọ sị ma ndị eze nwaanyị a onye ọbụla na-achọzi ezinụlọ ọbụla n'ala Igbo chọziri iwezi eze nwaanyị wee na-akwụ kwụsịrị. Ijikwa gwa eziokwu Chizani, anyị chọkwara ndị omenala, anyị chọkwa ndị ga na-eme omenala, mana nke anyị na-achọ ha bụ nke adịgboroja a na-ekwu maka ya bụ ndị iwu ma ibe eze nwaanyị ma ibe eze nwoke ma ibe eze nwa nke Igbo. Anyị amaghị ibe eze Igbo, ihe anyị ma-abụ mgbe anyị bịakwara anyị enyocha oyi anyị ka ọ dịzara mma na eze nwaanyị a ozuru ozu eze nwaanyị anyị ọ bụ nke ị ga-emechi eze nwaanyị ọ bụ nke ị ga-eje kọrọ gọọmenti ma gwa m nsọ eme ya. Anyị ekene oyi. Kelechi daalụ. Ọ dị mma. Ọ ga-asa gị ya. Chief nụrụ ihe okwu. Ọ sịrị ndị mmadụ na ego ndị dibịa na-akpọzi karịrị na ya mana ndị gboo n'ọbụ ọrụ gị ọrụ ọ dị mma ịbịa kene dibịa ọrụ gị ọrụ. Ọ ga-ekene ogiri ihe jụrụ ajụ amaka mana onye na-aza nwere arụ ọrụ nye wa dị mma gị bịa kene wefu nke a na ebu onweghịzi ebe ọ dị n'ụwa. Maka gịnị ụmụazị kịta 20 years na-achọ ka ha gbaa nza mgbe ọ na-ego hotel gụọ na onye na-ajụ ajụjụ a kịta university ka isi mere abroad. Mana mgbe anyị na-ekwu ndị dibịa ka ha kọọ ugbo kọta ọfụma n'oge nwaanyị ọ ga-arụrụ ya ọrụ o nwere ihe ụfọdụ a na-eme ọ nweghị ezi onye ga-emecha ọgwụ kịta sị gị jewadokwa mma gị bịa kwụọ ụgwọ ma gị bịa kene. Nke a bụ nke izizi. Nke ịbụọ onyinye anụmanụ na-enye n'ụlọ ụka ma taịtị ma onyinye bụ 15 ọdụ oge gbaa anyị nwere ike ịrụcha ọsị gị jewadokwa mma gị bịa kwụọ ụgwọ mana kịta ike nwere ike nye ha ejekwudi nweta onyinye ugboro 15 na kwụtaịtị ugboro ọgụ ugboro dịna ịkakwụbakwa ya gbafọga n'obu. Ihe ga-agwa ya bụ na ihe gbasara nke na ọgwụ na-aga n'ọnụ eziokwu ka ọ bụ. Sọsọ advaịsị m ga-enye gị bụ onye na-ejere nke ya bụ shọp onye amaara ihe ọ na-eme ya ka metere ihe shọp ebe na ọkụkọ mgbe ọkụkọ kịta bụ 10,000 naira n'ahịa. Anaghị m ọgwụ dibịa nwere ike ịgwọ 10,000 na 20,000 ego gotekwa ọkụkọ ihu na efu materials adọghịkwa ọkwa sọsọ ọkụkọ ka m kọrọ ofu akụkọ eje m ijebe ube
bụcha anyị jichara Abuja fụta njela ha na-eke iwu nwoke akwara ụgwọ hotel na Nigeria nwe hotel ha na-eke iwu nwoke a nọ m ekpọ ya na fon ya na-ekwu okwu ọrụ 400,000 akwịrị ya ọ na-agosi m ya si m chia si m nwoke na ebe hitekwara ewu ndị otu anakwa obu m hitere ya ogote m ma anyị chọrọ ịra nwoke abịa chi eje weta ego a wetacha ya kpọọ mazi ya ọ sị na nwunye chọrọ mbido ahịa dị etu a o wefụta 100,000 nye na nwa ya nke na ama ogodo etu o wefụta 200,000 nye ihe akọ ebe ekechicha mmanya asụ moto ya jaa ya o jegote ofu ọkụkọ na ọbụla ọkụkọ ofu ọkpagwụ nata biri ọgwụ kpee n'akwa biri akwụkwọ kpee n'akwa bụ ọbọgwụ a bebiri sheti nwa nwoke a ga-echi bịa nwere ọrụ ha isi ọga gị na ihe ọhụ mere ọsị mgbe ihe mara ego biri ọga ya ndị ebe na-eto aka shirụọ ya na nke eme ha na-eto aka shirụọ ya ọga ihe anwa onye ya 100,000 ogote sọsọ ọbọgwụ efu wee jiri ọgbọrụ a ọkụ ịmana ya fọ ndị anyị na-ama ụdị ndị anyị na-achọ mana onye Yoruba ọ bụghị ebe anyị ọ bụghị ka m ga-eji eme ya ọsọ ọrịa ndị Yoruba weta akwụkwọ so onye ji na-agwa agwa bụ na ọkụ ọchịchị ọkarị nwanne enweghị ndị fos ọ dị mma jiri ụwa rụzi ha ozu ka m si eme nke m ozukwu ozu kọmputa ọrụ ihe chọrọ mana ụzọ na-esi ma oyi firi ha kpọgbuo nke ahụ ihe niile kịta gara na ọ na-ekele ego ọ dị mma okwu abaebego mana ịma na oge na-asịzi anyị kwarapụ oge adịghịzi ka unu ga-esi wee mee maka na onye na-abịakwute dibịa n'oge gboo bụ ime iku ka ndị dibịa na-eme ihe aka ihe a na-adị mma ka ndị mmadụ wee ike ghara ịda na-agbafuchi maka na ọ bụ ụmụ ihe a niile mere na-eme na na-eji ada n'aka ndị ọjọọ mana okwu ndụmọdụ na nkenke na akara ekwentị gị na oge eji afụ gị ka anyị chọrọ ime maka na oge asịga anyị kwarapụkwara oge agago. Ndewo, okwu ndụmọdụ na-adị mmadụ ọha niile biko ofu okwu m iziokwu ofu okwu m ịbọ ị na-ejebe dibịa ga-emere ihe hie aka n'anya aka ị ga-ehi n'anya bụ mụrụ anya ka azụ ọ dị mma ọ bụrụ na ịkwa na nwaanyị dibịa mata mmanya onye bụ eze nwaanyị mata mmanya echi igbo na akpọrọ jere mmiri ike jee na nke onye oke ị na-etinye na nsogbu biko hie aka n'anya ekene ego akara ekwentị m hụ 080 56 78 1241 080 56 78 1241 nke ọzọ 070 35 38 39 80 070 35 38 39 80. ọ dị mma ekelela m na ọ bụ olu Chief Okafọ onye isi ndị dibịa n'obodo Enugu bụkwara ya bụ onye isi ndị task force ndị dibịa n'obodo Enugu ka ị nọsoro ugbu a wezi ka o si dị ije soro m na Facebook abụ m Solid Chizzy and Solid Chizzy and maọbụ Chizzy Solid and ịkpọkwanụ m Chizzy and na Facebook ga-afụchagazi ka esi maọbụ Kpakpando African TV na YouTube ije sonyela anyị maọbụ sonye Kpakpando TV maọbụ soro Chizzy and ebe ọbụla ịfụna na social media sokwara Solid FM anyị nọ mana Facebook mana YouTube ebe niile aka anyị wuchere jesu ya zitere ozi nke gị abụ m Chizzy Ani biko ị na-eje na nke dibịa Chief ekwuona ife isa na ejiri uche gị wee na-eje jikwara uche gị wee jee mara ya ka azụ adịghị ama ọ dị mma ọ ga-adịrị nwoke madịrị nwaanyị mma ekelela m ifie ego nakwa Ndubuisi ndị niile kpara m aka n'igwe nakwa nwanne anyị nwoke ya na Chief Okafọ so wee bịa n'obi anyị ọ ga-adịrị unu niile mma mgbughara ọnọdụ ọ bụrụ oge ahụ oziọma eji ọfọ ji edu unu wee na-aga cheta na abụ m Chizzy Ani ka ọ dị